Let me discharge that outside. I'll come back to you shortly. I'll come back to you shortly. I'll come back to you. Come and receive. You speak Igbo, for example. Receive the blessing of the Lord. Nanaka ngozi Chineke. Oh, wow! Can you see it? Wow! This Chineke. Ị na-asụ Igbo agha? Ndị ebe mụtara Igbo? Mommy gị kụziri gị Igbo. Kedu mommy kụziri gị Igbo? Mommy bịa na Mommy needere ezigbo award. Mommy nara award ọ dịrị mommy a ka anyị na-achọ. Mommy na-akụziri ụmụaka Igbo ezigbo chai. Nne m ịwa akpara ịsa anyị. Ndewo nno. Sụsiekwu Igbo gị ike, hapụtụkwala ya hapụ. Biko kụtụrụ nrụ ezigbo ụmụaka. Bịa here, ka mụ na gị see foto. Bịa. Mụ na-asụrụ anyị Igbo. Ndewo nna m. Nara ngọzi Chineke. Ọ mazịrị gị na mkpa. Ihe ọma Chineke mesoro. Enwe ma agọzi gị. Ibe ọ pụrụ iche. Ibe o rutere gị metụ gị n'obi. Ịlụ nwaanyị. Sorokwa ya rụsi ụlọ. Nara ngọzi Chineke. Ọ mazịrị gị na mkpa. Ndị anyị le ka a na-arụ n'afọ Jizọs. Amen. Thank you. All I can say amazing. And I've got to go on. Thank you so much. Thank you. Receive the blessing of the Yeze and the blessing of the Lord and the blessing from the throne. It shall be well with you. The Lord bless you abundantly. In Jesus' name. Amen. Mama, come. I receive the blessing of the Yeze and the blessing of the Lord. It shall be well with you. God's blessing, grace shall be over and upon you. In Jesus' name. Amen. Thank you. Oh, wow. You see, we are excited when it's enough that you can speak our language. Go ahead. Okay. Okay.